Number one on that coffee. Ọkụ ndị gọrọ nọ na-ebe ka egwu bemi na-ebe ka egwu onye ka ndụ anyị. Ezi ka nje esi be ka ehu be. Nwanne na ndị ebe enwe nọ nwanne ru abụghị edi chacha. Ọkwa nwanne nwe nwa ọzọ dị mma. Ka ngwa nga eziokwu dere nnepụchu ọchịrị dara. Bidodo abụ nwanne dị weti na nwanne ga-agọzi nwanne gị maka kele n'obi nọ n'ime ewo. Ejema abụghị nwa abụkwa anya. Kele. Kedu ka isi weti na iwu ọzọ egwu na-ebe ka egwu bemi. Ogwere ndị pụrụ na akwụkwọ be ha. Anyị kwuru n'oge a na ndụ ọgụ. Okwu a nọ n'ụwere nwayọ ka ime mụ. Mama m ibe nji mejọ bụ. Wekọ nwayọ ka ime mụ. Ọrụ ụhụ mama m ibe nji mejọ bụ. Ikpe tiri ibu ka nna m na-ebe ka ihu be. Iwe egwu na-ebe ka egwu bemi. Asị ka ihele. Egwu na-ebe ka egwu Ezigbo bemi. asị ka ihele. Ịbịa ọgụ Egwu na-ebe ka egwu bemi. ekwetere nchacha. Onwe egwu Onweghị ebe iji emecha taa ka ekpere m ekpere. ngwa na-eme anya. Tụpụba ndị lọya ka ekpe ya bụ ikpe. Ide na-ekpere bụ ikpe. Ọ dị ka ọnwụ na ndị kpere ikpe ije ikpe ndị mmanwụ. Okwu ọnụ ọnụ mkpa ibube eri na-eme anya. Ite ọbụ na isi tata ndọha ericha ya. Ngwa na anya. Ibe bụrụ sị ikpe okpogbu nwa mmadụ okpogbu nwa mmadụ. Ọgwụ nwa okpogbu nwa mmadụ okpogbu nwa mmadụ eji ọgbọ. Ya bụ na ị ga-eme ekpewu. Agụrụ m egwu na-ebe ka egwu bemi asị. Ideje ma na nwere okwu. Abụghị ngokwu. Oturu ose bụ ajọ okwu adịrọ ka mma. Chere ana m abịa Si abịa. ekwuzi na oturu ose nwa ga-egwuru ajọ okwu. Onye debere otimiri ọchụchụ aja mkpụrụ mgbaji ha na-akụ ya Oturu na n'aka. oturu ose bụ na mma. Chere okwu anyị ọnụ. Oturu ose bụ ajọ okwu ka eji amụ mmadụ oturu pa mmadụ. Kelee ka ngwa nke eziokwu. Etoto gburugburu iyi. Akwụrịrị ibu ya dị na n'ihu. Dele jama. Ịkụta ududo nka na-eje. Chere. Eji ha gbata ndị eri ofe egusi. Okwu anyị ọnụ chere. Ije ya eji ọnụ wee karịa ọnụ m. Oke ọnụ ka ije agbado. Ọ bụrụ na ije ekwe. Ịbụrụkwarụ dibịa na abụ m aka ji ọgwọ. Obi nọ n'ime ya. Chere. Okwu anyị ọnụ. Mụ na ha na-abụ eje ha anụ ọgụ chacha. Nọrịa na ka amara mmanwụ. Sisuke n'ọhụ. Sudochiere m oche. Tụọ ọhụ.